Obi na-atọ m ayeye, obi na-atọ m ayeye, obi na-atọ m ayeye, obi na-atọ m ay. Baya nụrụ ha na-ekwu ayeye, obi na-atọ m ha. Ka anyị gaa n'isi mbido ayeye, obi na-atọ m ay. Obi na-atọ m ayeye, obi na-atọ m ha. Mgbe m nụrụ ha na-ekwu aye, ka anyị gaa n'isi mbido obi na-atọ m ayeye, obi na-atọ m ayeye. Ọhaneze ndị ọma na-ege anyị ntị, ya bịakwala ọzọ n'isi mbido TV iji wetara gị ihe emume ehihie nke taa. Ihe mere nke taa, Nwada Ugomma Jennifer wetara gị ya. Nkolo ji Akụgo mara, Akụgo bịakwala taa. Sọsọ m ga-ewetara gị ihe emume nke taa. Mmadụ gara ebe o were ebe ọ gara. Sọsọ m nọ taa. Gakwala ebe ọbụla gị bụrụcha gị bịa n'ihe onyonyo gị. Bịa ka mụ na gị nwee ike kparịa nkata anyị ji, maka na isiokwu anyị ji taa bịa n'iru gị gbara ezigbo mma. Anyị ga-amụta ife n'ime ya, ka ewe ige anyị ntị n'olu, tinyekwa ya uche gị. Ị ga-ama na ihe dị mkpa, ihe ị kwesịrị ime mgbe ọbụla gị, ka ị nwee ike na-enwe ogologo ndụ, ka ị nwee ike na-enwe ahụ isi ike. Maka na isiokwu anyị ji ewesara onye ọbụla gị, ebe ọbụla gị nọ, ma iwu okorobịa, ma nwa agbọghọ, ma okenye, ma nwatakịrị, ọ gbasara gị. A ga-amasị m ka ị bụrụ oche gị bịa n'iru onyonyo gị, ka anyị nwee ike gbarịa nkata anyị ji tụlekwala okwu anyị ji n'aka. Agakwala ebe ọbụla gị, rakwala sọsọ n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ifedum na-eme kpọmkwem, yọtago. Agakwala ebe ọbụla gị. Ọrụ na isonyebega anyị n'igwe mkpazụ ka soshal midia, gbaa mbọ ka ị sonyere anyị @isi mbido TV, @isi mbido TV. Ihe ị ga-eji nweta anyị na YouTube, na Instagram, na Facebook, makwa na Twitter. Ebe ahụ ka anyị nọ. Mgbe ọbụla gị, ihe ọbụla gị chọrọ izitere anyị, ọkwa azụmahịa, ọkwale ozi ka ị chọrọ izitere anyị, anyị na ebe ahụ mgbe ọbụla gị na-eche gị. Echefu ka n'ọwụ @isi mbido TV ka ị ga-eji nweta anyị. Ọkwa na ị chọrọ isonye mụ onwe m, ị ga-ekwe esonye m na Ugojen Kandi na Facebook, ma ọkwa Ezobiti Empire na Instagram. Mgbe ọbụla gị chiri tụnyere anyị, anyị ga-aza gị ma gee anyị ntị n'olu. Ọ n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ifedum na-eme. Agakwala ebe ọbụla gị, ka anyị nwee ike weta isiokwu ndị a na-amasị gị, isiokwu ndị a mara ọkpụkpụ, wee ike tọghee ngwugwu anyị ji, tụlee okwu anyị ji n'aka, ka ị nwekwa ike mụta ihe n'ime ya. Agakwala ebe ọbụla gị, nọnyere anyị. N'agbanyeghị tupu anyị aga obere ezumike, anyị chetakwara anyị n'ihe ndị na-eme n'obodo anyị taa. Anyị ji weta isiokwu a mara mma nke a na-ekpọ obi aṅụrị, ka anyị nwee ike mụta ife n'ime ya. Maka na ihe na-eme n'obodo anyị, onye ọbụla na-achọzi ebe ọ ga-etinye isi, ma onye ga-enyere ya aka. Nke a kwa inwe ike inwe ego gị n'ime ụlọ ego, otu ị ga-esi werezi awụrụzie nsogbu. Ndị mmadụ ejizi maka ya iwe na-ewezi onye ọbụla gị. Mana a chọrọ iji ohere agwa anyị ka anyị butuo, ka anyị wetuo obi anyị ala, ka anyị gbaa mbọ pụta ihe a na-emenụ n'ọnwa ọnwụnwa, na ọnwa a ga-agaferịrị. Yọtago, ọnwa a ga-agafere. Mgbe ọ gafere, ị ga-afụkwa na agba ọzọ ga-apụta, ebe onye ọbụla gị gara ihe ga-adịkwa mma. Onye ọbụla ga-adakwala mba. Ekwekwala ka ihe a na-emenụ nwee ike butuo mmụọ gị, ma ọ mee gị tinye aka n'ife ọjọọ. Maka na ụfọdụ anyị ugbu a etiwela ihe dị iche iche a ga na-emecha, ọkachasị oge elekshọn na-abịa. Enwere ike tinye aka ihe ọjọọ, ihe ga-ewere obere ga-enyere gị mee ihe na-ekwesịghị ime, maka na ị na-achọ ego. Onye ọbụla na-achọzi ebe a ga-eweta ego tinye. Ekwukwala maka ihe a na-emenụ tinye aka n'ife ọjọọ. Onye ọbụla na-ege anyị ntị, gbara ikpeso ọsọ, maka na ọnwa ọnwụnwa bịara. Ihe a ọnwụnwa nke awụ nke si n'ọnwụ ndị ogbenye sọsọ ka ọ bịara, ma onye ukwu, ma onye nta, ma okenye, ma nwa agbọghọ, ma okorobịa. O rutere onye ọbụla gị n'aka oge a. Ya wụrụ ya, ị ga-agba mbọ ka ị gbanarị ife ọjọọ ọsọ. Ekwukwala ka ihe a duhie gị. Ekwukwa ọkachasị ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị. Ebe ọbụla gị nọ, were obi umeala soro ya, tinye uche gị n'ihe ọbụla gị na-eme. Mara na ọnwa a ga-agaferịrị. Anyị abakwa na nke agba dị ọfụọ, nke ga-eme onye ọbụla ga-anọsara ahụ, ma mekwa mee azụmahịa anyị, ma ihe ọbụla gị na-eme otu o si kwesị. Ya wụrụ ya,
anyị ga-aga obere ezumike mgbe anyị gara gbatụ obere egwu anyị abịaghachi ma tọghee ngwa anyị ji n'aka. Agakwala ebe ọbụla gị, ana m abịa. Ọrịa ndị ọma na-ege anyị taa anyị ọbịaghachikọla ọzọ. Eji m aka na ịyọrọ egwu ahụ ayọrị nke ahụ a na-agba ọ bụrụ nke a kụpụrụ gị ugbu a ọ kajara akaja. Eji m aka na ọ masịrị gị ọfụma. Ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ifedum na-eme ihe anyị ka eji n'aka ahụ ihe emume ehihie. Ọ bụ na ugbu a ka ị na-esonyere anyị, gbaa mbọ ka ị nọ dị ka ige anyị ntị. Anyị agabeghị fa, anyị ka nọ n'isi mbido ya yọtago ka ị nwee ike sonyere anyị ka anyị tụlee okwu anyị ji n'aka ugbu a. Isiokwu anyị ji n'aka gịnị? Isiokwu anyị ji n'aka sị ịhụnanya nke onwe gị. Ịhụnanya nke onwe gị ka ndị oyibo kpọrọ self love. A sị na ma ịhụgo onwe gị n'anya ị gaghị afụ mmadụ ibe gị n'anya. Ọ wụ eziokwu ka ọ wụ eziokwu? Ọ wụ eziokwu. Maka na ma ịfụ onwe gị n'anya, ịhụ mmadụ ibe gị n'anya ga-ara gị n'ahụ. Ọ ya mere akwụkwọ nsọ ji kwukwa ya sị na gị hụta mmadụ ibe gị n'anya dịka isi hụ onwe gị n'anya. Maka na Chukwu mana ọ bụrụ na ịfụ onwe gị n'anya, ọ ya ga-enye gị obi aṅụrị iji fụ mmadụ ibe gị n'anya. Mana ọ bụrụ na ịfụtago onwe gị n'anya, mgbe ọbụla gị obi na-agbakasị gị, mgbe ọbụla gị iwe na-ewe gị, mgbe ọbụla gị emetụ gị obere ihe ijiri ihe na-atakasị ahụ, ihe ị ga na-enwe nsogbu gị na ndị ọbụla gị na onye ọbụla gị nọ gị n'akụkụ. Ị ga na-enwe nsogbu mgbe ọbụla gị maka na ị nweghị obi aṅụrị n'ime gị, ị nweghị ịfụnanya n'etiti gị. Ka ọfọwa nke isi na ị na-egosi mmadụ ịfụnanya. Onye mere ụfọdụ anyị onwe ndị gị na ha na-emekọ ihe ma ọ bụ gị na ha na-azụkọ ahịa ma ọ enyi na enyi, ma inweghị ịfụnanya ahụ n'ime onwe gị, ọ ga-arụ gị ahụ gị nwa inye ịfụnanya, inye mmadụ ibe gị ịfụnanya. Ịfụnanya a na-ekwu okwu ya, ọ na-ebi a na-amụ ya amụ dịka otu esi aga akwụkwọ. Ọ dị mma ka ime ha hazie onwe gị ọfụma. Bido mgbe mpere mpe, ụfọdụ n'ime anyị na-enweghị ịfụnanya taa sitere otu ha si zụta anyị. Ụfọdụ n'ime anyị mgbe a na-eto eto, mgbe a na-etolite, ha zụgo anyị wit ịfụnanya. Ụfọdụ ndị a na-azụghị wit ịfụnanya. Ndị ahụ na-eto emebi ezinụlọ ha adịghị n'otu, nne na nna ha na-agba ibela nkewa, ha na-eme ihe onye ọbụla ga-eme ihe masịrị ya. Ịfụnanya adịghị n'ezinụlọ ahụ. Nwatakịrị ahụ na-eto, ọ ga-eji ụdịka agwa ahụ na-eto, ma ọ bịa na-emekọ ife ya na ndị ọgbọ ya ma ndị onye ya na ya na-emekọ ife. Ị ga-afụ na onye ahụ ọ ga-ara ya ahụ iji ịfụnanya ma ihe ọbụla ga ọ na-eme. Ọ ihe o ji dịkpa na nne na nna site n'ezi ebe anyị na-azụ ụmụaka ka ebido na-etinye mmụọ ịfụnanya n'ime ha, na-akụziri ha, maka na ihe ọbụla anyị fụrụ nne na nna na-eme, ọ ife ụmụaka na-amụta. Ha na-amụta ya ọsịsọ. Ọ bụrụ na ị na-egosipụta ịfụnanya, ndị agbata obi gị ebe ọbụla gị gara na-egosi ịfụnanya, ụmụaka gị ga na-amụtakwa ya, na-amara na ọ dị mma ka a na-egosi ịfụnanya. Dịka ha na-amụta ife na ha na-eji ya na-eto, ha tozie echi, ị ga-afụ na ọ ga-ara ha ahụ igosipụta ịfụnanya. Mana ọ bụrụ na ọnwụ ihe na-adịghị ha n'ime, mgbe ha toro, ọ ga-arakwara ha ahụ igosipụta ya, maka na gịnị? Ha eji ya too. Ọ ihe o ji dịkpa ka nne na nna na-agba mbọ ị na-egosipụta ịfụnanya mgbe ndị agbata obi gị. Mgbe ọbụla gị ụfọdụ n'ime anyị na-eme apụta n'iro abịa egosi ịfụnanya, na-eme ka ala afọ ife ha na-eme, mana ndị agbata obi gị na ha bi, onweghị ịfụnanya dị n'etiti gị na ha na-akọ ọnụ isi ọtụtụ dum chi bụọla isi ọtụtụ, onye nke a gafee gị ga-esi onye ekwere m ekele, onye nke a gafee gị waza n'iro ịza asaịda imere nke a. Ọ bụrụ ndị bi na face me and face you, asị gị onye nke a zara taa, onye nke a zara echi, ijiri maka ya kwuchiri na-eme ihe a na-afụ onye ahụ iru, maka na gị na onye ahụ azara ihu ụlọ gị. Mana gị echefuo na ụmụ ihe ndị a onweghị ihe eji ya kpọrọ. Ihe ndị a ihe a na-eme wite obi sarịsarị. Ọ bụrụ na ibi n'ozikọ ya dị otu ahụ, ihe ị ga-eme ọ bụrụ na onye nke aza ụbọchị taa, onye nke nwagodu na onye ahụ aza gị, ị ga-ịzakwa o rute na tọnụ nke gị ịza n'ihu onye ahụ na-afụta na n'agbanyeghị na ya nwa anaghị aza gị, nwa na-azara ya, ọ ga-emetụta ya n'obi sị na ụfọdụ ife niile na-eme nwaanyị a
ọ naghị emesa di ya n'ọrụ, ọ naghị eleriri ya anya, ọ naghị emetụta ya n'ahụ. Ọ ga-eme onye ahụ agbanwe. Agwa gị sọsọ ga-eme mmadụ agbanwe. Ọ ihe ndị mmadụ na-ana ụfọdụ oge anyị eniri gị bịa bụrụ Baịbụl kọwaa ụkọ akụkọ, kọwachaa ma ọ kọwaba akwụkwọ nsọ. Agwa gị sọsọ ezuola ịkpọrọta mmadụ, ime mmadụ echegharịa. Yọtago, agwa gị nwere ike ime mmadụ echegharịa, maka na ihe ị na-egosipụta ihe ndị mmadụ na-afụ. Ndị mmadụ na-ekwenye n'ihe ha fụrụ anya, ọwụ nke ị gwara ha na ntị, ọwụ nke asị soro okwu ọnụ m esoro emume m. Ma ndị mmadụ na-achọ ịfụta omume ahụ. Mgbe ha na-afụtacha agwa ahụ n'ime gị, ọ ga-eme ka ha onwe ha mara na onye a wee ezigbo mmadụ. Maka gịnị? Ị na-egosi ịfụnanya. Ọ bụrụ na ishi ife n'ụlọ gị ụbọchị ụka ma ụbọchị ọbụla gị Chineke mere gị ego abata gị, ezigbo ego abata gị, shie ya nne, kee ndị agbata obi gị. Maka na o nwere ndị gị na ha bi n'ụlọ n'akụkụ ụlọ gị, ha eribeghị nri si n'ụtụtụ ruo n'abalị. Esi na ịwụ nwa Chineke, ịwụ born again, ịwụ nka. Mana ndị ahụ bi n'akụkụ ịma na agụụ na-anyụ ha ịkpakwu, agụụ na-anyụ ha anya ụtụtụ na abalị. Ejikwa na-asị nne ka ekunu si nọdị, nwanne ka ekunu si nọdị, ọ gbasada ogo. So ọrụ ya ji na-arụtụ aka n'ihe ndị ka ị nwee ike nwee obi ịfụnanya n'etiti mmadụ ibe gị, kachasị ndị agbata obi gị. Onye ọbụla gị bịakwutere gị nso, gosipụta ya ịfụnanya. Maka na ọ bụrụ na ịhụta onwe gị n'anya ọfụma, ọ ga-enyere gị aka igosi ndị ọzọ ịfụnanya. Ị ga-ebido ugbo. Ọ bụrụ na ị na-enwechala ụdịka ihe ndị meela gị na mbụ, ụdịka agwa ndị mmadụ kpasịchara gị, mee gị just now develop hatred na gị na ndị mmadụ. Ọbụdị onye chọrọ iji anya afụ, maka na ihe ndị mmadụ meela gị karịala. Maka ọnwere ndị dị otu ahụ, ihe ọma dum i mere ndị mmadụ ewere ihe ọjọọ kwụghachicha gị ụgwọ. Ijiri maka ya na-asị mba, ka m nọrọzie onwe m, onye ọbụla gị nọrọ nke onwe ya. Ijiri maka ya na-agbachicha ndị mmadụ wicked. Ime ya otu ahụ, gị onwe gị ga-awụ onye ga-erigret ya n'ikpeazụ. Ị ga-erigret ya n'ikpeazụ, maka na ị gaghị enwe obi aṅụrị n'ime gị. Mana ọ bụrụ na agbanyeghị ife ndị mmadụ mere gị, i were ya lefuru ya anya, wepụ obi gị na ya, tifee ya n'aka Chineke, si Chineke ka ọ dịrị. Ihe ọbụla gị na-emere mmadụ, mee ya na ọwụ Chineke ka ị na-emere ya, ọwụ na mmadụ ga-akwụghachi gị ụgwọ. Maka na ihe ọbụla gị mere, Chukwu onye na-akwụghachi ụgwọ. Chukwu ahụ na-ahụ ihe ahụ ị na-eme ga-akwụghachi gị ya mmaji kwuru mmaji. Ọ ihe ejiri ekwu ya dịka inwe ike na-eme ya bute obi ụcha gị. Emekwa ya na ị na-eche na onye ahụ ga-abịa kwụghachi gị ụgwọ ihe ahụ ị mere. Ọ bụrụ na ị na-eche, ụfọdụ n'ime ha, ọ bụrụ na ha dị 10, itoolu agaghị abịaghachi bịa kwụghachi gị. O nwere kowa ofu sọsọ ga-abịa cheta ihe ahụ i mere ya, sị antị omegodi ya omee obere, sị ka o chetagodi na antị ya mere anyị ife ọma. Maka na aha awụ mmadụ, sọsọ Chukwu onye na-anaghị echefu ife, mmadụ nwere ike imechara ya o chefuo ya. Ejikwala maka ya were tinye iwe n'ime obi gị, nwee ụdịka obi ilu nke ga-eme gị gaa na-afụ mmadụ ibe gị n'anya. Ọ dị maka anyị na-afụta onwe anyị n'anya. Ebe ọbụla gị hụtara onwe gị, ị na-afụta onwe gị n'anya. Ihe ọbụla gị na-eme ọtụtụ, o nwere ike iteta ụra n'ọtụtụ, ị na-abụrụ onwe gị abụ, na-eme obi, chọpụta ihe na-eme gị obi aṅụrị. Mgbe ị chọpụtara ihe a na-eme gị obi aṅụrị, mgbe ọbụla gị mmadụ mere ihe aṅara, ihe dịgasị iche iche, ị ga-afụ na ihe ọhụrụ egwu na-eme gị obi aṅụrị. Chee ofu egwu dịgodi sharp, ịghọtago, were ya tụkpuo n'ime ha, na-eti egwu ahụ, na-eti ya dịka ị na-eti egwu ahụ. Ihe ọbụla gị nwe ihe mmadụ mere gị ka just nọ si gị n'obi pụshịa. Ị ga-echefuchi ihe ndị a, maka na gịnị? I werela obi aṅụrị mechie ihe iwe ndị niile mmadụ mere gị. O ji dị mkpa na ị na-etinye obi aṅụrị, chọpụta ihe na-eme gị obi aṅụrị. Ọ bụrụ na ị chọpụta ihe a na-eme gị obi aṅụrị, ihe ọzọ dum onye ọbụla gị na-eme, mmatụ ihe mmadụ mere ka ọ kpasuo gị iwe, ọ ga-arara ahụ. Onye ọma na-ege anyị ntị, anyị chọkwara ị ga-agbalịta obere egwu. Mgbe anyị weretara egwu, anyị ga-abịaghachi ma bido ebe anyị kwụsịrị. Agakwala ebe ọbụla, ana m abịa.
onye mana ege anyị ntị ya bịa chịkọrọ ọzọ ejima aka na ịyọrụrụ egwu ahụ ọfụma nke ahụ tụpụrụ ugbu a ọ ịgba nke na-emegharị ahụ ọ bụrụ na ịgba ya gị mata na ịgbara egwu ya gaziere gị ọkawụkwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ife dum na-eme asị m gị onye na-ege anyị ntị onye nọnyere anyị rute ugbu a na ihe omume ehihie nke taa ọ ga-adịrịrị gị na mma ụkọ ego adị n'ụwa ụkọ ego adị n'obodo anyị taa ọ ga-erute n'ezinụlọ gị mgbe ọbụla ị chọrọ ego pụọ n'iro ị ga-afụrịrị ebe ị ga-eweta ego gị nke ka mmadụ ga-esi nwekwa n'ego iwere ya bụrụzie nsogbu nke akwụkwọ ka esi na inwe ego iwere ego na ụlọ akụ gị iwerezi ya bụrụzie nsogbu ya were onye ọma na-ege anyị ntị ihe ọgbanyeghị ife dum ekwesị ji wetara anyị n'oge a oge ọnwụnwa anyị ga-emericha ya ma banye na ala promise land anyị ghọtago ya gazie onye ọma na-ege anyị ntị akakwa nwaada Ugoma Jennifer onye na-ewetara gị ihe mme nke taa agakwala ebe ọbụla gị ka ị nwee ike gaa n'isi njedebe nke ihe mme nke taa ya were ihe anyị ji n'aka gịnị ịhụnanya nke onwe gị ịfụrụ onwe gị n'anya ajụjụ chọrọ ịjụ ugbu a ịfụrụ onwe gị n'anya ọ bụrụ na itinye aka n'obi gị si gị na afụrụ m onwe m n'anya ka isi egosipụta na ndị nọ gị n'akụkụ maka na ọ bụrụ na ịfụrụ onwe gị n'anya a ga-eji ndị nọ gị n'akụkụ akụkọ otuto ha wụ ihe ga-egosi anyị na yes ịfụrụ onwe gị n'anya o nwere ndị ahụ ha buru ibu ndị buru ibu ọfụma ndị eji ahụ wee ọfụma ụfọdụ oge ihe ndị mmadụ na-agwagasị ha na-eme ha na-eletu onwe ha anya asị ndị mmadụ na-achị m ọchị ire efepụta na-achị m ọchị ị ga-afụ onwe gị n'anya otu ọbụla Chukwu si kee gị fụ onwe gị n'anya otu ahụ ọ bụrụ na ị dị talenta otu amụọ dị otu akụgo dị na ọ bụrụ na ị dị otu ahụ dị ekwekwara ka mmadụ mee gị intimidate si gị na ele ka ịdị ka ala nga okporoko ekwekwara ka agwagogo okwu agwagodi ga-esi ya alaikiri m otu Chukwu si kee m alaikiri m otu Chukwu si kwado m otu a m nọ mara m mma na alaikiri m ya ịghọtago gị were ya na-eru ure ọwụ na iji ahụ bụ ibu ka isi o nwere ndị Chukwu kere ekejuo ha ekejuo ịghọtago apụtakwa n'afọ mmadụ afụ saiz ya ịghọtago maka o nwere ndị na-alaiki ya when is big ịghọtago ụkwa ndị na-alaiki ya when is small ya bụrụ ya ọ bụrụ na Chukwu kere gị it is big were otu ahụ Chukwu si kee gị okekwadogo how it is small ike were otu ahụ Chukwu si kee gị ịghọtago ekwekwala ka mmadụ mee gị ị ga gbanwee otu Chukwu si kee gị o nwere ndị si na agha Chukwu kere ha ọ pere mpe ike ha pere mpe achọkwa nke a ga-eji fanye mee ka ọ pụta ka o bu ibu dịka nke ị na-eme ọwa ahụ gị ka ị na-emebichi mgbe ị kara nka ị ga-aghọta ije a sị na ịka nka ị ga-aghọta ije mgbe ihe adụm ị na-emecha eme gị sọjiri eme gị nke mechaa gị nke a ka ihe ekele uko ka figure 8 mgbe ị mechara ya ịkazie ka ị ga-aghọta ije mgbe ahụzi ọzi ịchọzie ka ịrigo na steepụ adị apazi ụkwụ gị apa ịchọzie ka ịgbatuo a na-apụ ụkwụ gị apa ozi ka isi emegharị ahụ mgbe ahụ ka ị ga-aghọta na ihe mere onwe gị aghọta na ọnwụ ihe dị njọ ka ị mere onwe gị onwe ihe karịrị ịhapụ onwe gị otu Chukwu si kee gị otu ọbụla Chukwu si kee gị hapụ onwe gị otu ahụ Chukwu kere gị ịdị selense ị were ya na-eru ure dozie onwe gị ihe kacha mkpa dozie onwe gị yiri efe ga-efiti gị efe dị oke ahụ gị Chukwu si kee gị ịkwa nke gị ọwụ nke ịdị ipere mpe ijekwa efe ndị buru ibu a na-achọzi gị achọ n'ime efe onye mara ego anyị ntị ya gaziere gị a sị m ekwukwala efe ewu na iji ahụ ịkwa nke ga-efiti ahụ gị ụka ụka ọbụla gị ha ọnwụ na ipere mpe ikwe ahụ ka ị ga-efiti gị so that iyiri efe pụta elekwado ga ya sị nke ahụ achara ugwu nke ahụ nwunye odogwu nke ahụ asa a na-eto gị afọ maka na idozi kwazi onwe gị ọfụma ka Chukwu si kee gị ọgwụla ahụ ọrụ dịrị gị mgbe ị na-edozi onwe gị fall in love with yourself gị fụ na obi aṅụrị ga na-akpa gị mgbe ọbụla gị onwe ihe mmadụ ụwa mekọtara ka ọ kpasuo gị iwe onwe ihe ka ọnwụ ga-eme mmadụ akpasuo gị iwe
ọmụmata ihe ọbụla gị ha kpọrọ gị iwu skeleton, iwu alango, iwu iwu nka, si ha na awụ model, ịghọtago na ewu model. Mgbe ị gwara ha na onye ahụ ga-emechi ọnụ ga-eme ya vim, o mechie ọnụ mara na onye ama ihe ọ na-eme, na o nwere confidence n'otu Chukwu si kee ya, ịghọtago. Ọ bụrụ na ị na-eme ha iji ahụ ọfụma mgbe ọbụla gị, mana ọ bụrụ na iji ahụ asị maka na asị gị fụ onwe gị n'anya na iji ahụ ijiri maka ya na-erizi wom ha sizi onwe gị aka bufezie ọgwụkwa ihe m na-agwa gị. Ọ bụrụ na iji ahụ ọfụma mara na irite obere ihe ọ ga na-eme gị ị na-ebu oke ibu, ị mara ụdịka ihe ndị ị na-eri ka ị nwee ike maintain ahụ gị ahụ Chukwu kere gị ka ọ dị mma n'anya. Ihe dum ihe emefu adịghị mma. Ahụghị ihe ọbụla gị na-eme ya ọla adị moderate, yọtago. Ihe ọbụla gị na-eme mezie ya ọfụma. Erikwala nke ga-eme ibulie karịa. Ụfọdụ oge ije mee exercise na gbasasị ahụ gị, mee obere sports ka ahụ gị nwee ike gbasie ike. Ọ nke ịnọ dị ọdụ ibilite ọzọ, ibilite ahụzi nsogbu. Ọ ga-azere ya ọma na-ege anyị ntị, maka na ihe ndị ahụ ihe na-eme mgbe ị fụchara onwe gị ile otu Chukwu si kee gị, ị mara ka ị ga-esi dozie ya, ị mara ka ị ga-esi kwazi ahụ gị, ọ ga-enye gị obi aṅụrị. Ị ga-afụta onwe gị n'anya. Mgbe ahụ ị fụzuru onwe gị n'anya, o nyere gị aka iji wee gosipụta ndị ọzọ ịhụnanya. Maka na ọ na-efu onwe gị na dịka m si kwuo mbụ, ị gaghị afụ mmadụ ibe gị n'anya. Ọ mere ụfọdụ n'ime anyị na-agbasasị na relationship anyị, ịfụla mmekọ gị na enyi gị na enyi na enyi, ọ dịghị ịfụnanya nọ n'etiti gị, maka na ị nweghị ịfụnanya. Ọ ya mere gị enyela ịfụnanya. Ọ bụrụ na ịfụta onwe gị n'anya, ọ ga-enyere gị aka inwe ike builduo ụdịka relationship ị chọrọ na ndụ gị. Maka na gịnị, ị nwere ndị oyibo asị you cannot give what you don't have. Ị gaghị enyeli ife ị na-enweghị, ị gaghị enyeli ya, maka ihe ị nwere ka ị ga-enye. Ihe ahụ nọ n'ime ka ị ga-ewepụta. Ọ dị ka isi oke kụziere ụmụ gị ka esi afụ mmadụ n'anya. Ị gaghị akụziere ụmụ gị ka esi afụta mmadụ n'anya ma gụ onwe gị amaghị ka esi afụta mmadụ n'anya. Ị ghọtara ihe a na-ekwu na? Ị ghọtara what I mean? Ị ghọtara ihe a na-ekwu? Ị gaghị akụziri mmadụ ihe ma ị maghị ihe ahụ. Ọ ya mere eji tupu mee mmadụ deploy si ya na ịwụ onye nkụzi, amara na ị gara akwụkwọ gụọ ihe ahụ, ihe gbasara ihe asị gị bịa kụzie, gụọ ya, gụruo ya n'isi, mara ya ọfụma. Ịbịazie ka ị bịa kụziere ụmụ akwụkwọ, ị na-akụzikwa ha, nwatakịrị na-ege gị ntị, ọ na-amụta ihe ị na-akụziri ya. Ọwụ nke ịhapụ ihe na-akụ ịkọrọzi ihe ọzọ gawazie. Ọ ihe o jiri ihe ọbụla gị nọ gị n'ime ihe ị na-enye. You cannot give what you don't have. Ọ eziokwu nke nọrọ onwe ya. Ọ bụrụ onye ọma na-ege anyị ntị, gbaa mbọ ka ị na-ebido onwe gị, na-afụta onwe gị n'anya, na-edozi onwe gị ka Chukwu si kee gị, ka Chukwu isi hụta onwe gị, tinyere onwe gị obi aṅụrị. Dịka m si kwutu bifo anyị aga obere ezumike nke mbụ, a sị m na ịchọpụta ihe na-eme gị obi aṅụrị. Ọbụgodị ịchọpụta ihe na-eme gị obi aṅụrị, ọbụgodị na-ekwesị bụrụ ọwụwa ya bịa, ịghasị ihe ọma na-emere ma ọ dịka mere chi m akwụkwọ, ihe dị mma na-emere ma ọ dịka ndere chi m edemede. Maka na gịnị, ị nwere obi aṅụrị, nwee obi sike na ihe ọbụla gị bịazetara gị na ị ga-agbanarị ya. Ọ ihe na-ekwu okwu, maka bụ ọnwụ na ị nweghị ụdịka obi aṅụrị ahụ, nweghị ịfụnanya n'ime gị, ọ ga-ara gị ahụ. Ihe ọbụla ga-ekwesị ntụrụ mpasịrị bịa n'ebe ị nọ, gị ghọrọ ya, chee na ọwụ otu ndụ dị. Mana ụfọdụ ife anyị o nwere ka anyị ga-esi dọjilie ụmụ nka challenges ndị anyị na-enwecha, ma ọ bụrụ na anyị nwee ezi nghọta onwe anyị, fụ onwe anyị n'anya, ma ghọta ihe a na-ekwu okwu ya. Ọ ga-enyere gị aka. So chọpụta ihe na-eme gị obi aṅụrị, onye ọma na-ege anyị ntị. Ọ bụrụ ma egwu na-eme gị obi aṅụrị, ọ bụrụ ma ka ịgụ agụ na-eme gị aṅụrị, ma ịgba agba na-eme gị obi aṅụrị, ma ịgụ akwụkwọ na-eme gị aṅụrị, ma ịpị food na-eme gị obi aṅụrị, ịba ụmụ soshal midia ndị a gara elesi ụmụ ihe ndị a na-eme, ọ bụrụ ya ga na-eme gị obi were ya tinye onwe gị obi aṅụrị ka ị na-eme. Ọ kachasị ugbu a anyị nọ na agba nke na-anya onye ọbụla ga-anya. Onye ọbụla ege anyị ntị agakwala ebe ọbụla gị, ọ fọrọ obere ka anyị nwee ike chịkọwa ihe anyị ji n'aka taa. Agakwala ebe ọbụla ka anyị ga-eṅụrịta obere mmiri ma yọrịta obere egwu. Ana m abịa.
ladies and gentlemen, guys, I am here to call us. Ejimaka na egwu nke ahụ masịrị gị ọfụma. Ọ ka nkwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ife dum na-eme. Ebe a na-eme ife a na-afụ anya, ebe a na-eme ife na-eme obi aṅụrị. Yọtago ọ bụrụ na ọ ugbu a ka ị na-esonye ihe anyị ji n'aka ihe anyị na-ekwurịsị kemgbe anyị bidoro awụ ihe emume ehihie n'isiokwu anyị ji n'aka ogene ihe gbasara ịfụnanya nke onwe gị, self-love, pụta onwe gị n'anya, fụọ onwe gị n'anya. Ma ọ bụrụ na ịfụ onwe gị n'anya, ọ ga-enyere gị aka ịfụ mmadụ ibe gị n'anya. Aka ọkwa Nwada Ugoma Jennifer onye na-ewetara gị ihe emume ehihie ụbọchị dum n'isi mbido TV ebe ọ na-akpọtụ. Echefukwala agba ọbụla gị ọtụtụ ehihie mgbe ọbụla gị ọkụrụ elekere anya 12 nke ehihie, agba ahụ ka ị ga-afụta m n'ihu onyonyo ogu. Echefukwala ya mgbe ọbụla gị ọ na-eweta aka elekere anya 12 nke ehihie, buru oche gị bịakwute nso n'ihe onyonyo ogu ka anyị mete gị mma. Echenjikwala ya, gbanwekwala ya, hapụ ya n'isi mbido TV ebe ahụ ka ihe dum na-eme. Ya gaziere gị onye ọma na-ege anyị ntị, ya gaziere gị meela ịnọnyere anyị site na mbido rute n'ugbu a anyị na-achịchịkọ okwu ọnụ. Ihe anyị na-ekwu abụ ịfụta onwe gị n'anya, fụta onwe gị n'anya ka anyị nwee ike fụta mmadụ ibe gị n'anya. Maka na ị gaghị enyeli, dịka m si kwuo, mgbe ị gaghị enye ife ị na-enweghị, ihe ahụ ị nwere n'ime gị awụ ihe ị ga-enwe ike nyelie. Dịka m kwuru tupu anyị aga ezumike, a sị gị chọpụta ihe na-eme gị obi aṅụrị, chọpụta ihe na ọwụ iji chee ejiji nnọọ ji maa ya ejima ịkwụrụ asị na mmadụ akwụ. Ọ bụrụ ya na-eme gị obi aṅụrị, bido jiwa ya so that mgbe ahụ ijichara onwe gị, ile onwe gị na inyo, ilecha onwe gị si akwụrụgo m ka nwaanyị si akwụ, akwụrụgo ka nwoke si akwụ. Obiọma na-eme gị, mmadụ kwusara gị okwu, jiri obi aṅụrị ịsọ onye ahụ okwu. Mmadụ kpọtụ gị, jiri obi aṅụrị, nwanne ka eke mere obi ụtọ, ihe gị na-atọ ọchị mgbe ọbụla gị. Onye mmadụ mpe ịkpasu gị wee ole anya ka isi achị ọchị, ọ ga-atị mba na ka m hapụgo onye obi adị ụtọ taa. Ịghọtago? Maka na onweghị ihe ị ga-eme ka ịkpasu onye ahụ iwe oge awa ọkụrụ ya. Maka na gịnị? Ọ ghọtago ihe a na-ekwu okwu ya, ihe ewu inwe obi aṅụrị, tinyere onwe gị obi ụtọ mgbe ọbụla gị. Dịka m si kwuo, kachasị ugbu a ihe ego a na-eme, ego asịkwa ego asị gị, ego adịrọ, onye ọbụla na-agba ibe na nkewa ebe a ga-eweta ego gị na gị enwe ka na-achọ ka isi eweta. Tinyere onwe gị obi, ekwekwala ka ihe egotebe m ihe ya ga-eri n'abalị a, onwe ihe m ga-egote, onwe ka esi eweta ego ka eshi ihe, onwe ka esi eweta ego ka eme nka, onwe ka ekwekwala ka ihe ndị a mee gị ka ị na-atakashi ahụ mgbe ọbụla gị. Ekwekwala ka ihe ndị a mee ka ị na-enwe obi ọjọọ n'ezinụlọ gị. Gbaa mbọ ka ị tinyere onwe gị obi aṅụrị. Ọ bụrụ n'ụlọ anya oke ihe si dị ụtọ ọbụla ka o si na-adị, iwepụta ịchọ ofu ihe. Ọ bụrụ egwu, itinye unu na-agba egwu, gbacha egwu. Ọ bụrụ gara eko n'ofu, unu aṅụgode nke ahụ, chifuo, achọwakwa ọzọ. Yọtago? Ya gaziere onye ọma na-ege anyị ntị, maka na ihe ọbụla ga-ekwesị wetara bịa anyị ga-emericha ụwa dum. Anyị ga-emericha site n'isi ruo na njedebe, ma banyekwa na agba ọfọ nke Chukwu kwadoro anyị. Ọ bụrụ na iwepụtara ihe eji atụ bọọlụ gị, gbaa mbọ ka ị gaa n'ụbọchị Satọde a na-agetụ ya, ka ị tụnye onye ahụ ga-ewetara enyi mgbanwe n'obodo anyị a na-asị achọrọ mgbanwe. Onye ga-agbanwere anyị ya? Ọwụ mụ na gị ga-agbanwe ya. Pụta ụbọchị ahụ, mgbe ị pụtara, tụnye onye kwesịrị n'ebe ahụ ka anyị nwee ike nwee mgbanwe n'obodo anyị a na-ekwu okwu ya. Yọtago? Ekwekwala ka mmadụ duhie gị, maka na ego adịrọ, a na-achọ ka esi eweta ego, chọ ka esi mmadụ abịa were obere $500 were sonye gị n'aka, si gị ngwa tinye onye nka, isoro ya gaa tụnye onye. Nwanne, gbaa onye ọbụla gị nyere gị ego ahụ. O nwere ofu nke m nọ na-ekiri ụbọchị ahụ, sị nwana sị ya, ngwa ego ole ka m ga-enye gị ka ị tụnyere onye dị otu ahụ? Sị ya na ego kpọrọ ya afọ ego ọ ga-akwụ ya ka o wee ka etinye onye ọ na-ekwu ya na ọ ga-akwụli ya. Ọsị ya ego, ọsị ya nde naira iri okwu kwụcha detine. Onye nke ahụ nwa bịara izi ya ozi, agbazie ọsọ, si ya biko gawazie. O si ya ị chọrọ ka m ree vootu m, rechaa ya bịa nọdụkwala obodo a. Ekwesịrị m ree vootu m, nweta ego m ji afla ya obodo oyibo. Ya gaziere ego ya ọma na-ege anyị ntị, anyị were ọbụrụ anyị were akọluchi anyị mee ihe n'oge a. Ọ ga-enyere anyị aka ọfụma. Ya bụrụ ya, tinyere onwe gị obi aṅụrị,
mee chọpụta ihe na-eme gị obi aṅụrị. Ọ wụrụ igba egwu, ọ wụrụ ịgụ agụ, mgbe ọbụla gị were ya na-enweta onwe gị obi aṅụrị ka anyị nwee ike biri n'udo witi ndị agbata obi anyị, witi ndị ezinụlọ anyị, ebe ọbụla anyị hụtara onwe anyị, n'ụlọ ọrụ anyị, ebe anyị na-ere ahịa, ka udo wee dị n'etiti anyị, ka anyị na-egosipụta ịfụnanya ebe ọbụla gị nọ. Ịfụ onwe gị n'anya, ị nwee ike fụ mmadụ ibe gị n'anya. Ya gaziere gị onye ọma na-ege anyị ntị, onye nwoke nọnyere anyị rute na isi njedebe nke ihe emume ehihie nke taa. Asị m Chukwu ga-agọzirịrị ọ ga-eme gị mma, ya gaziere gị. Ka bụkwa n'Isi Mbido TV ka anyị wetara gị ihe emume a. Ọ bụrụ na esonyebeghị anyị n'igwe soshal midia, gbaa mbọ ka isonyere anyị @Isi Mbido TV na YouTube, na Facebook, na Instagram, ọkwa na Twitter. Mgbe ọbụla gị isi ụtụtụ, abalị, ehihie, anyị n'ebe ahụ kpọmkwem n'Isi Mbido TV na-eche gị izite. Ọ bụrụ na ị chọrọ ịkwado ihe emume ehihie a, gbaa mbọ ka izitere anyị ozi ahụ @Isi Mbido TV. Ichi sonye m onwe m na Facebook na Instagram, tinye m na Facebook @ugojenkandi na Facebook, ọkwa na Instagram @ezobeautyempire na Instagram. Echefukwana ya mgbe ọbụla gị. A gaziere gị n'ọdị mma ka anyị nwee ike fụkwa ụbọchị ọzọ n'Isi Mbido TV. Ya gaziere gị.